ndị ọchịchị obodo anyị ndị ọchịchị obodo anyị 1 cup rice 300, 1 cup beans 250, 1 cup garri 80 naira. Nya yọpụta bụ ka anyị nwa garri na Christmas a na garri magazine ofu ji ofu peji ofu ji 800 naira. Anyị megwokwu tomato nya ka ije nwụba garri. Ekene dị Chukwu maka Labour Party nke mepere anyị anya. Ekene dị Chukwu maka Biwe na eze nwa mmadụ. Ekene dị Chukwu maka Peter Obi nke na-ebe na president 2023 ebe a ka anyị binyere aka. Lee ka Massive kwuru n'ụzọ soro ya binye n'aka na Labour Party ka obodo a chenji ihe a na-ebe n'afọ hapụ ibe n'afọ ọzọ. Labour Party ka anyị kwunyere, Biwe na eze nwa mmadụ ka anyị tụnyere.